ọ bụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye oru ụtaba n'afọ n'oge egwu ọnwa nke tata nwekwa ka o si wee dị o maka na egwu anyị ji wee bịa ụnụ bụzi ka o si wee na-ada onye ka anyị na-eme ụnụ ma ebe anyị nọ wee na-akụrụ ụnụ egwu a anyị nọ na Isuo Anịọcha nke dị na
okpuru ọchịchị Ọka North wee na-ewetala ụnụ egwu ọnwa nke izu ụka anọ. Anyị nwekwa ọtụtụ ife anyị ga-eme maka na anyị ga-agba egwu a gbaa anya ọfụma ka ụnụ fụ, mana ọ bụ ndị na-agbanyebe egwu bụ Mary Skull nke dị na nya bụ isu anyị ọcha. Ụmụntakịrị ifufe na-agba n'ọkpa dị egwu maka na ọ kọrọ m akụ kpamkpamkpam mgbe n'ọkpa dịka mmadụ. Ngwa na ọkwanụ ju ụnụ apụkwa na-apụo maka na egwu fe asọka unu nene ya ọfụma. Nye na ya egwu amakwana m agba. Ejele m aba Apa ka ị Yeah.
bụ na El Merit Primary Nursery School nke dị na Isuani Ọcha n'okpuru ọchịchị Ọka North ka anyị ka nọ wee na-ewetalu gị egwu ọmalịncha ụmụaka na-agbapụlị gị ọ bụrụ na ike esonyebere anyị sonyere ABS TV n'oge mmemme egwu ọnwa ka ị na-enwe aṅụrị maka na anyị bụ ụmụaka na-enwekwa na aṅụrị ịfụ ka anyị si na-agba egwu na-enwe ezigbote obi aṅụrị ọ bụ ife anyị na-amụta n'oge egwu ọnwa ọ bụrụ sọsọ akụkọ ifo anyị na-agba egwu ọdịnala maka ọ bụ egwu a ka eji wee malụ ndị Igbo oge mgbe gboo nya ka ụmụaka si ka fa gbalụ ụmụaka ibe fa nọ n'onyonyo wee na-ekirifa egwu anyị akarọkwa wee gwu apụkwa na ka nọlụ n'oche gị ịnọkọtakwa ikunye soro anyị wee gwa aka mbụ onye nke gị Uche Nwosu na-asị gị demedeme ka ị na-esonyere anyị n'oge egwu ọnwa nyenụ m egwu Tampolise ihe ji mụ na-ahụ ọ dị ka ude ọ dị ka ncha eji ude eme gịnị a na-ete ya n'ahụ eji ncha eme gịnị a na-ahụ ya n'ahụ penkele penkele penkele
maka na eriri na mmeji egwu ọnwa nke tata anyị ga-eme ụlọ akwụkwọ ndị Hail Mary Primary and Nursery School ama m na ụlọ nwere aṅụrị ụlọ kwuru egwu anyị adị egwu ịfụkwa ọsụsọ na-atasị anyị na-arụ ebe anyị na-agba egwu oge ọzọ anyị ga-aga maka anyị mekwa ụlọ oge